Kọmishọna na-ahụ maka ndị ọrụ uwe ojii na steeti abụ Anambra bụ Maazị Ikeoye Orutugu bụ onye nke gara n'ihu wee kwuo na ya bụ otu ọrụ bụ ndị nke nwetazuru egbe bụ nke ruru 300 n'ọnụọgụ, ogbunigwe nke ruru 20 nakwazi mgbe egbe bụ nke karịrị 1,000 n'ọnụọgụ, tinyekwara ụgbọala 30 na ọrụ bụ nke ha rụrụ n'ọnwa isii gagoro aga. N'okwu nke ọ gwara ndị ọrụ nta akụkọ n'ụlọ ọrụ ya n'isi ọdụ nke ya bụ otu ndị ọrụ uwe ojii n'Amawbia ka Maazị Orutugu gara n'ihu wee mee ka mata na ya bụ otu ọrụ uwe ojii bụ ndị nke nyochapụtagoro ebe ndị ntọrị ji wee mere ebe nzuzo ma kwụsasịa ya n'ime steeti abụ Anambra, bụrụ nke benatara ya bụ ọtụtụ bụ nke a na-atọ ndị mmadụ ma bụrụ nke agbatụbeghị akaebe ya n'otu ọnwa gara aga. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obileri ga-ewetara gị akụkọ ahụ. Maazị Orutugu kọwara na ndị ọrụ nchekwa na Anambra gakwaziri n'ihu wee jide ihe karịrị 200 mmadụ maka njọ dịgasị iche iche, gụnyere ndị otu nzuzo, ndị oji egbe ezu ohi na ndị ahụ a na-atụ aka ha na ha so na ndị tọrọ ma gbukwa Justice Azuka, ya nakwa ndozi ha dozigasịrị ikpe gbasara ala na ụfọdụ obodo na Anambra. Ihe ndị a niile bụ nke ọ kọwara na ọ bụ ihe ha mepụtagoro na ọnwa isii ọ nọgoro n'ọchịchị. Dịka ọ na-ekele ndị nta akụkọ maka ime ọrụ ya ka ọ dịrị ya mfe, CP Orutugu kọwara na ya gbapụrụ ụkwụ ọsọ ngwa ngwa o bidoro ọrụ site na ịga nleta nyegara ndị niile ji okwu ha agba izu n'ihe gbasara ọrụ nchekwa na steeti a ka e wee nweke kwalite nchekwa ọnọdụ ndụ na akụnụba na Anambra, ma kọwakwa na ha ga-eme ihe ọbụla ekwesịrị ime ịhụ na enwere udo tọrọ atọ na Anambra. O tokwaziri ndị Anambra maka otu ha si wee jikọba onwe ha na nhọpụta nke emere na Ọgọst 16, ma kọwakwa na ọ bụghị otu ahụ ka udo si wee dị na mpaghara steeti ndị ọzọ n'ala Naịjirịa. Nọrọkwa n'oge ahụ kelee ndị Police Officers Wives Association POWA maka nyere aka ha nyere n'inye ndị mmadụ ụzọ ha ga-esi wee na-enweta ego nke ha mere na mbụ, bụ nke ọ kọwara na o nyere aka kwalite mmekọrịta dị n'etiti ndị uwe ojii na obodo dịgasị iche iche na mpaghara Anambra. Site n'Awka, abụ m Ngozi.